Ndewonu ndị ikwu ndị ibe, ụmụnne na ụmụnna nakwa ndị enyi. Kedu ka unu mere taa? Eji m aka na ahụ siri onye ọbụla n'ime anyị ike na anyị pụtara ụlọ n'elu akwa ndị anyị dị iche iche n'ụbọchị taa. Garịcha wee batakwa. Ya bụrụ otu ahụ, ka otuto na nsọpụrụ dịsara Chineke anyị bi n'eluigwe n'aha Jizọs bụ onye nwe anyị. Amen. Ọ bụ mbụ Maazị BIKO ka unu ya nọ n'oge awa dịka unu si anọrịkwa n'oge ndị gara aga. Ọ dịghị ihe ọbụla dị njọ inyere mmadụ aka ma mmadụ bịakwute gị kọọrọ gị ka ọha ya, kọọrọ gị ka o si jide ya n'olu. Ọ dị mma inye aka ma ọ bụrụ na ị chọrọ inyere mmadụ aka. Ọ bụghị ihe a na-anwagide mmadụ anwagide si ya na ị ga-enyerịrị mmadụ aka. Ọ bụ ihe si gị n'obi. Obi gị nakwata inyere mmadụ aka, mee gịnị? Gaa n'ihu nye onye ahụ aka. O nweghị onye ọbụla mmadụ na-abịakwute si ya nyere ya aka nke onye bịakwutere ya na-eji egbe tụtụrụ n'akpịrị. Mana ya na ime onwe anyị ele n'onwe anyị anya, mmụọ anyị agwa anyị na onye dị otu a chọrọ enyemaka ahụ ọ na-abịa, ọ nke ahụ ji bịakwute anyị, o wee masị anyị nyere onye ahụ aka ka anyị gaa n'ihu nyere onye ahụ aka. Mana ọ dị ọtụtụ ihe maọbụ ụfọdụ ihe anyị kwesịrị ibu n'obi tupu a na-enyere mmadụ aka. Ị na-enyere mmadụ aka, nyere ya ka ị kwesịrị nke ọ hara gị imere onye ahụ. Enyekwana karịa ka ọ hara gị. Enyekwana gị nyechala na mwute ibido na ọ na-arịrịọ. Enyekwana enyemaka ị ga-ebe inyecha enyemaka ahụ were nwa obi ọjọọ, iwe ejupụta gị obi. Ụdị enyemaka ahụ enweghị isi, maka na ụgwọ ọrụ ya agaghị abịa. Enyemaka ị na-enyere mmadụ bụ enyemaka si gị n'obi. A naghị amagide mmadụ amagide. Ma ọ bụ na ndị agha nke anyị maara ha dịka ndị na-eji ikikere anata ihe, ha na-abịa ayọ mmadụ ihe, ha na-ewedatakwa onwe ha. Enweghị onye n'ime ha na-eji egbe tụdo mmadụ akpịrị, maka na onweghị iwu onye abịakwutere ka o nyere mmadụ aka dara ka a ga-asị na ị ga-enyerịrị aka, ma inyeghị aka a ga-agbagbu gị. O nweghị ihe dị otu ahụ. Ya mere, mgbe ọ bụla anyị na-achọ inyere mmadụ aka, ka anyị kpughepụ obi anyị, ka anyị mesapụ aka anyị, mee ka anyị ga-emenwu. O nweghị iwu si na onye chọrọ $500 bịakwute anyị na anyị ga-enyerịrị onye ahụ $500. Onwe ole anyị ji ka anyị weta wee nyere onye ahụ. Mana enyekwene nke ị ga-emenyecha elakpuo n'agụụ, ma elakpuo na mwute ma ọ bụ iwe jupụta gị obi. Enyekwene mmadụ aka inyechara ya, onye ahụ pụọ, ịkparịwa ya, kwuo okwu ọjọọ gbasara onye ahụ, otu o si wee bịa gbakwara gị ụzọ, napụta gị ego nke ị kwesịrị iji wee mee ihe nke a ma ọ bụ ihe nke ọzọ. Ị nọ na mwute mgbe ị mechara mmadụ ọgọ ma ọ bụ inyere mmadụ ego ụzọ ọgọ ọbụla ị mere mmadụ ekwesịghị. Nke ọzọ bụ mgbe ọbụla ị nyere mmadụ aka, emekwana ka enyemaka gị bụrụ ihe ga-eme ka onye ahụ nọrọ n'ohu, nke ga-eme ihe ọbụla ọ na-eme ọ ga-abịa agụziri gị. Ihe ọbụla ọ chọrọ ime ọ ga-abịa gụziere gị maka na ị nyere ya aka. O mee ihe ọbụla na-abịa agụziere gị ma ọ kọwatara gị, ọ bụrụ na iwu ji ya, ọ bụrụ na dara iwu, ụdị enyemaka ha ma ọ bụ mmekọrịta ya na mmadụ dị otu ahụ adịghị mma. Inyere mmadụ aka apụtaghị na ị ga-eme ka onye ahụ bụrụ onye nọ n'oru n'ebe ị nọ. Onye ahụ ejighị ego ụgwọ, naanị ụgwọ o ji gị bụ ekele ahụ o kelere gị. Agafee mgbe ahụ, nwe ụgwọ ọzọ o ji gị. Ebune n'obi na enyemaka ị na-enyere mmadụ, iwu bụ na a ga-eme gịnị? Na a ga-abịa kpọrọ gị isi ala. Ihe ọbụla onye ahụ chọrọ ime, ọ bịa kpọrọ gị isi ala sị na na-ekwe ihe a chọrọ ime. Nke a bụ na ọmasị onye ahụ ịbịa kọwatara gị na ihe dị otu a ka a chọrọ ime. Ọ bịa kọwatara gị, ma ọ masị gị ịkọwatara gị, ị hapụ ya, ọ gawara onwe ya. Enyemaka abụghị ihe a na-eme, ọ bụghị tigbuo zọgbuo. Enyemaka bụ ihe si mmadụ n'obi. Mana ọ na-ewute na ọtụtụ ndị mmadụ na-eme ha enyere gị aka, ha chọọ ka ha nwee ikikere ebe ndụ gị nọ. Ihe ọ bụla ị na-eme, ha ga-atụzi aka ka ị ga-esi eme ya. Ma ị bịakwute ha si na ị na-eme ihe dị otu a, ịbanyego na nsogbu ebe ha nọ. Iji wee maa atụ, mmadụ bịakwutere gị sị biko na gị chọọrọ ya $50,000, na o nwere ihe ji n'olu ya chọrọ iji wee mkpa a chọrọ iji wee gboo, maka na ị nwere ego ahụ, ibu aka ji akụ. Esi ya nsogbu adịghị, wepụta ego ahụ wee nye onye ahụ. Mgbe ị nyecha onye ahụ ego ahụ, onye ahụ ekelecha gị n'obi ụtọ, were ego ahụ lawa. Ihe ọ bụla ọ na-eme
mgbe ahụ ị nyere ya ego ahụ, maka na ọwụ mgbazinye. Ihe ọ bụla ọ na-eme ka ị nyechara ya ego ahụ abụkwaghị nsogbu gị, ọ bụkwa mkpa gị. Ihe ọ bụla ọ ka ga-emekwa n'ọdịnihu abụghị mkpa gị. Ọ gwụna ma ọ bịakwutere gị kọọrọ gị sị na ekweghị dị otu a ka a chọrọ ime, i wee mara na ọ bụ mkpa gị. Ma ọ kọghịrị gị, o nweghị iwu ji ya. Ọ gaghị eme gị ka ị kparịwa ya ma ọ bụ hụta ya na ọ bụ onye nọ n'ohu ebe ị nọ. O nweghị ohu onye ọbụla nọ ebe mmadụ ibe ya nọ, na-agbanyeghị enyemaka onye ahụ nwetara ma ọ bụ enyemaka anyị nyere onye ahụ. Onye ahụ abụghị ohu n'ebe anyị nọ. Ihe onye ahụ chọrọ ime ma ọ chọghị ịgwa anyị, ya gaa n'ihu mee ya. Anyị enweghị ikikere n'ebe ndụ onye ahụ nọ. Anyị enweghị ikikere n'ihe onye ahụ na-eme. Mgbe anyị bụ ihe a n'obi, mara na enyemaka bụ ihe si mmadụ n'obi, ọ bụghị ihe tụkwasịra mmadụ egbe maọbụ mma na akpịrị si ya mee. Mgbe ọbụla anyị ghọtara nke a, ọ ga-adịrị anyị mma. Mgbe ọbụla anyị nyere mmadụ aka, anyị agaghị ebu ya pụwa, ọ bụrụ ihe mkparị na ọ bịakwutere gị. Maka na tupu mmadụ agbakwute gị bịa rịọ gị otu enyemaka maọbụ nke ọzọ, mmụọ ya gwara ya bịawa na ọ ga-anata. A sịkwarị na ọ bịa na agịrị inye gị ya, ọ pụtara na unu ga-enwe nsogbu. Mana ebe ọ bụ na inwe mmasị inye ya, hapụ ihe ahụ ka ọ gabazie. Abịakwana omegharị ahụ esi na akwa onye a nyere aka mbọchị a, ọ mụọ amụ esi na ihe o ji amụ ọ maka ego anyị nyere mbọchị a, nji nyere ya aka mbọchị a. O rie nri, ṅụọ mmiri, ihe ọbụla o mere, ọ bụ ihe a ga na-anụ bụ onye nke a na-amụgharị na-achị ọkwa maka na nyere ya aka mbọchị a. Ihe dị otu ahụ adịghị, o kwesịghị. Onye ọbụla nyere aka ka anyị mee ka nke ahụ wụrụ ihe mere gịnị, ihe gara aga. Ọ dịrị onye ahụ icheta na mgbe dị otu a ihe jie n'olu, mgbe dị otu a mkpa na mkpagide dị jie, na ọ bịakwutere anyị na anyị nyere ya aka. Ọ bụghị oke na ọrụ anyị ije kọrọ ndị mmadụ si onye dị otu a ọ nyere ya aka n'ụzọ dị otu a ma ọ bụ ụzọ ọzọ. Ọ bụ otu ahụ ka ọ dị. Enyemaka abụghị iwu na ị ga-emerịrị m ya, iwu na ị ga-enyerịrị m ya. Enyemaka bụ ihe si mmadụ n'obi. Ọ bụghị inyechara mmadụ aka ịchọ ka onye ahụ bụrụ odibo gị, ịchọ ka onye ahụ na-efe gị ka esi efe echi. Mba, ihe dị otu ahụ ekwesịghị. Hapụ onye ahụ ka ọ gawara onwe ya, tọhepụ ya. Ejikwana aha ya agagharị, ejikwana aha ya akụ asịrị. Ihe ọma niile i mere mmadụ n'elu ụwa, ọ n'aka Chineke ka ị ga-anata ya. Eleghị anya onye ahụ i mere ụdị enyemaka i nyere ya buru ibu, mana o chetaghị gị, nsogbu adịghị. Ebe ọ bụ na ọ bụghị mgbazinye ka i mere onye ahụ ya, wepụ ya. Gụfee onye ahụ dịka onye ego i nyere onye ahụ, gụfee ego ahụ dịka ego gafere agafe. Ọ bụghị ego a na-eji enwe obi ọjọọ, ego a na-eji anya isi ma ọ bụ gịnị. Ọ bụ onye i mere ọgọ na-apụta gị aka ọrụ ndị mmadụ si onye dị otu a mere m ọgọ, ma ọ bụ ọgọ dị otu a ma ọ bụ ọgọ dị otu ọzọ. Ọ bụ oge nwa mere ọgọ na-ekwu. Ọgụ i mere ndị mmadụ ọnụ gị anaghị anọ otu ebe abụghị ezigbo ọgụ. Ngọzi gị agaghị akarị imeela ahụ ị ga-anata n'aka onye ahụ. Ngọzi gị agaghị akarị ewepụ gị agaghara m egbo mkpa. Chineke anaghị ele anya onye ahụ dị otu a. Chineke enweghị ihe dịka esi nna m maọbụ nne m, ngọzi gị dị na-eche gị. O nweghị ihe dị otu ahụ. Ya mere onye ọbụla na-emere mmadụ ibe ya ọgọ, ewepụta obi mere ya. Ma ị gaghị eme ka onye ahụ na ijighị maọbụ na ịchọghị ime maọbụ na obi mmụọ gị anakwataghị ime ọgọ ahụ. Ọ bụghị onye ọbụla i mere ọgọ abụrụ onye nọ n'okpuru gị. O megharịa ahụ, ị chọọ ka ọ bịa gwa gị ihe o ji emegharị ahụ. Ọ chọrọ ịṅụ mmiri, ị chọọ ka ọ gwa gị ụdị ụcha mmiri ọ na-aṅụ ma ọ bụ iko o ji aṅụ mmiri ahụ. Biko ka anyị nyere ndị mmadụ ndị bịara rịọ anyị enyemaka nke a maọbụ nke ọzọ, ka anyị nyere ha efe, ka ha bie ndụ ha ka ha kwesịrị isi ebi ndụ ha. Maka na o nweghị onye nyere mmadụ aka na-abụghị Chineke rọpụtara onye ahụ ka o wee nyere onye ọzọ. Maka na ma ọ bụrụ na Chineke ya rọpụtara gị ihe ahụ onye ahụ bịakwutere gị, ị gaghị enwe ike nwee ike ma enwe enyemaka. Ya mere o ji dị mkpa ka anyị nye enyemaka, ka anyị mee gịnị, ka anyị debe ọnụ anyị, ka ọ bụrụ onye anyị nyere ya ga-aga kọwara ndị mmadụ. Ka anyị ghara iji maka enyemaka anyị nyere mmadụ akparị onye ahụ. Ka anyị ghara iji maka enyemaka anyị nyere mmadụ ebe onye ahụ agagharị dịka ibu onye ahụ n'isi dịka agbọ maọbụ okwu nkụ. Ihe dị otu ahụ ekwesịghị. Onye Chineke nyere mechie n'obi ịgọzi onye ọzọ, ya gọzie. Ma ọ dịghị mma maọbụ ọ dịghị n'obi ịgọzi onye ọzọ, gaa n'iru, nsogbu ọbụla adịghị. Ọ bụ ihe nsị ka m mee ka unu mara n'oge awa. Maka na ihe ọbụla i mere mmadụ mgbe onye ahụ nọ na mkpa, ofughị efu. Ọ gwụchana ma ibu onye ahụ na-agagharị na-akọrọ ndị mmadụ ka isi wee gboro ya mkpa ahụ. Ọ ebe ahụ ka ụgwọ ọrụ gị
kwuru. Otu a ka o kwesịrị ịdị nyere onye ị ga-enyenwuru aka nke ị na-agaghị emenwu etinyekwana aka ka ị ghara ịla na mwute ma onye ahụ si ebe ahụ pụọ, ka ị ghara ibido were mmụọ gị maọbụ obi gị kpọba onye ahụ iyi na ọ bịaba na-akwa gị ihe. Otu a ka o kwesịrị ịdị. Biko nye aka ma ọ bụrụ ị ga-enyenwu, ma ị gaghị enyenwu, hapụ ya. Emekwana ka onye i nyere aka bụrụ ohu gị. Ekwekwara ka onye i nyere aka bụrụ onye ihe ọbụla ọ chọrọ ime ọ ga-agwa gị, ma ọ gwa gị ya i were obi na-akpọ ya iyi. Ya ka nsị ka anyị mara n'oge awa. Ngwanụ ka ọhịa dịwa ka enwe amara. Ụbọchị nta ka chọọ na Owere nchi. Ọ ga-adịrị anyị mma na Eke na Orie na Afọ na Nkwọ. Ihe ọbụla bụ ihe ọma anyị na-achọ anyị ga-achọta ya, mana ka anyị nwee obi ọma n'ebe mmadụ ibe anyị nọ. Onye Chineke gọziri ka anyị soro ya ṅụrịa kelee Chineke. Chineke ga-emere anyị nke anyị mgbe na-adịghị anya. Eleghị anya nke ọ ga-emere anyị ga-akarị nke onye ahụ. Ọ ka Chukwu si alụ ọlụ, ọ bụ ka ụwa dị. Ngwanụ ka emesịanụ. Daalụnụ.